Obunwan Ijamando, Obodo Zola, Martin Awolowo, Obunwan Ijamando, Ogwon Ijamando Ebiri, Adamaka, Natuba Gondoyi, Obodo Zola, Nanabe, Namwai, Agu Erika, Bonamaka, Komaka,
Prince mo ato ko na ana magun na ato ko na mena ahin jani dala na ko ko ana ko na asa wa ni sabali Allah sala se ri ka leru Madonna me foja da bunna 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 Saya bina no iru Sana bina beru Francis ya bebo dia onu Sonye adamode apolo Faka adede kuberu emale Everybody somebody 2023 Ekabu kanyi Ike na-eche gị ka m na-ekwuzi maka dị mmanụ Nnatụ n'ogologo oge dị mma ụwa nnatụ Ya m siri nnatụ onye nwere mmanụ
Never
The soft lover of his royal emperor, and his emperor.
Ambassador of culture. Esozo Narichida, the ambassador of culture. I want to go to the and you go there. As you go back to the next one year. You know, kind of a sort of model, ambassador of culture. That's what I need. All Nigeria, I don't know that you lose, but I know so, so I can agree so to the chair. You son of Mom, you son of Mama, ambassador of culture. I don't bless that to my neighbor. How about us in a better day? How about us in a better day? That's also I for you. Oh, I better. I want that kid. This is one thing again. After I have a talent. I'm not going to have a man. That's his own today. That's his own today. That's Jojo Abatata Loju, ambassador of peace, ambassador of culture. Listen, Mama. Listen, Ebu ibo na arabata gị. Ebu ibo si gị nnọọ. Ege ntị, ese mba na-abọ. Anyị na-ekele. Biko nye dị ya chance ọ na-abata ozugbo ozugbo. Ọ na-abata n'ike na ebube. Mgbe na-abịa. Ndị na-ese vidio si ebe abụọ. Ndị n'akụkụ na-ese vidio. Ị nọ n'akụkụ ị na-ese vidio na ọ ka esi ese. Mana eziokwu. Ezozo Chida. Eze nna na-abọ. Nna na-abịa izuru ka eme. Ịma anyị ntara chi gị na-adị egwu. Ya na-eme adịghị isi. Ezuzu obi igwe na-ekene gị. Ị na-ese vidio nye chansị n'ụzọ. A na-ekwe ekwe, a na-eme eme. A na-ekwe ekwe, a na-eme eme. Asịkwa onye na-emezi ihe ka a na-eso. Maka na onye bụ ikuku ewu na-eso. Eze mba na-abọ. Ebu igwe si gị nnọọ, ambassador of culture. Ambassador of culture. Anyị nọ n'ịdị. Mmiri enweghị ọkọlọpụ. Ezi ụzọ ọrụ Igbo. Ezi ụzọ ọkọlọpụ. Ezi ụzọ ọkọlọpụ.
Ozuzu ni sida. Somebody got
ọjọ́ ọjà ibùgbé lóko jẹ́ ẹ̀kọ́. Don't rush. Just one person. One after the other. Why do I have one person out? You have to push the one side. One person. After the person, you dance, okay? Where we are. Okay, let's watch out. I'm on my way back. I'm going to put it on my way. Okay, go ahead. If I have a way there, okay, let's go. Nice. Attack you know, one boy,
Okay, one by one. Let's go 5,000. I want to give another boy. Another boy. Why no wonder? Why no wonder? What's this? If you get the money, brother, spend and live your life. If you buy today, another man go take your wife. This life where we make you short and you got the eyes. Nobody send you, brother, make you live your life. Machine through the back. Come on, the put a lot for the money.
Keep to the back, not going to look at our life. That's nobody. Even one more. Even one more. Even one more. Everybody is about it. Even one more. Even one more. Even one more. Everybody is about it. I rather have money. I rather have money. The people who say only money. Everyone is about it. Everyone is about it. Everyone is about it. Everyone is about it. I rather have money. Somebody got that to do. If we want to say what we got, somebody open up the day. Somebody got that to do. Okay, now, get it up on time. Okay, my daughter is not and I have to have the microphone to do now, okay? How many people is there? Okay, let's do it. One boy and one girl. This guy. One wonderful. Boyfriend and girlfriend. Wow. So interesting. Okay, let's see the boyfriend and girlfriend. Or what to get pocket of wine. Why now? Do you know we go to 5,000 before I go now, eh? Shoot! Okay, what to? What does it do? Rose, move for these people. Go back. Oh yeah. Go back. Another one day.
Okay, now, wait. All the nice. Give me mother now, boy. Can you no? Okay. I'm not the water. Come on, Aka. 2 minutes to go. 2 minutes to go. Okay. I'm not the one. Come on, Aka. I can put money. I don't have to give me 5,000. Everybody needs to give it. Everybody needs. Jack, okay, now I go last night. As a moment that we use an IDK, we can do that in Ida or we can do that as is a Papa. We can do that
tó fẹ́ yìí sí lọ́kọ̀. Ìwọ yìí náà wọlé gbogbo mọ́ wọ́n yẹ kẹ́ náà. Ìyẹn náà hàn mí láti dájọ́. Ṣèbí ló wà màmá o. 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 Wọ́n yóò máa bẹ̀rù bẹ́ẹ̀ ní ẹ̀jẹ̀ kí n lè gbà. Ẹ̀jẹ̀ kí n lè gbà. Ẹjẹ́ mmadụ ga-eji akasị mmadụ ga-eji ahụ ụmụ ibe ọzọkwa mmadụ ga-eji akasị mmadụ ga-eji ahụ n'ebido ka nna kọbịa n'ebido ka nna kọbịa n'ebido ebe gị na-eme n'ọnụ n'ebido ebe gị na-eme but you race no don't do that ezi nwoke ihe dị na-enwe n'ebido niile eze n'ebido ọjọọ mmadụ ga-eji akasị mmadụ ga-eji I can't leave them. They're my class, leave them. That's too much. I am not there. People do the way I'm a ghost. Okay, actually, moving up my small boy getting 5,000 now. Okay, there. I know there. Running car. Then car na the counter. Kuguti. Hana can get 5,000. Hana. You are so. Why not? Also, I got it. Hello. Ìjọba ní mọ́ ẹ̀ ìmọ̀lẹ́ kiri tó bẹ wọn nẹ̀. Ọkọ̀ ń bọ̀tà wọn dé jàmọ̀. Àpọ̀lẹ́ ọ̀kọ́ mi lu olóńgbà wọn ní ìgbà gbogbo àpọ̀. Ọkọ̀ ń bọ̀tà wọn dé jàmọ̀ wọn ní. Jẹ́kí wọ́n bẹ̀ lórí ti ìgbòkè náà dáàbò. Aláṣẹ wọ́n jẹ́ ìfọ̀ ìṣòro olóyè. Mchenu. Mmadụ na-abụ atụ onye gbachiri ebe a. Mchenu. Ọ bụrụ na onye nke a pụọ n'aka. Okay, hold on. Ọ bụrụ na onye nke a na the side. Ọ bụrụ na onye nke a pụọ n'aka. Ndị a na-abụ 5,000. Ọdụ ihe. Ọfịsọ. Ebuka. Thank you. Everybody, thank you. God bless you. Thank you. Honorable Dalo, senior man named Obe. Yes, Ezaki so much appreciated. Thank you very much for your kind gesture. Everybody, now we have 20 minutes to be here and at Chikolo, Kamako, Plaza. God bless you. Ìjọba ẹ̀bá àwọn tó parí ọmọ ọmọ sí ikú ká àti léegun, a lè rí egun. Ọ̀gá ẹ̀kọ́ wá bá a lè lójú ìwé.
Ajay Kewamba. One of us somebody kind of life. I don't matter. One of them are a bully. Look of Naya Baba. Ezgo Madonna Kano. Ezgo Madonna Enugu State. What they call Ezgo Madonna.
Oh my God.
oke dibịa na Igbarịa anyị nọ na be gị tata dịka anyị na-eweta ihe niile na nchịkọta kedu ihe ị nwere ịgwa ụmụ Igbo kedu ihe ị nwere ịgwa ụmụ Igbo dịka esi wee mee ya bụ oriri eze nwaanyị Sọbalị wee na-achịkọta ya n'isi njedebe tata gịnị ka ị nwere ịgwa ụmụ Igbo ọkachasị ụmụ yut ndị nke na-eje maka ịgwọ ọgwụ kedu ihe ị nwere ịgwa ha na mmemme n'ụwa ibe niile gwado onye ụlọ Sọbalị ga-agọzi ofu na ofu ndị be anyị ntị m akara nke unu gee ntị unu anụ na ya bụ oke dibịa nọ na Igbarịa anyị ji mmiri enwilo wee malụ bụ onye nke na-agbalụ eze nwaanyị Sọbalị Odibo bụzi onye na-asị anyị tata bụ Jenụwarị 8, 2022 na ya bụ mmemme eze nwaanyị Sọbalị na ọ bụrụ na ị bụ onye itorobịa biko ka ị malụ nke ị na-eme na ịgwọ ọgwụ abụọ ihe eji wee malụ ndị Igbo kama na ọ bụ saraka ka a na-eme anyị na-ekenekwazi nwanne anyị onye si Ichida wee bịa anyị ji eze ụzụ wee mara ya eze ụzụ odogwu na Ichida nna nnọọ n'ala Igbarịa anyị na-asị gị nnọọ yes alụ nwanne m alụ Esse do qual vem novo.